live with my brother Ezugo. Ezigbo oyi ka ajọ nwanne oyi nji aka mmetara onwe nna nke ikpeazụ a. Oyi nji aka mmetara onwe nna nke ikpeazụ a. Ọ bụ epụta ikwu maka mmadụ. Ekwu maka onwe gị iwe. Ihe ekwu maka mmadụ. Ekwu maka onwe gị iwe. Then ịpụta onye ọzọ kwuo maka mmadụ esi na content ka o mee. Anyị makwuzie maka mmadụ esi na ya enweghị content. Ọ na-adị mma. Ọ bụ iji ụwa na ka ikpeazụ. Anyị ma na asịrị na iji ụwa asịrị na a lot of things a na-ekwu n'ihu akwụkwọ gị da nke ikwu olu asị weta evidence. Asị ugwu present evidence. O nwere ofu ajụjụ m chọrọ ịjụ ndị mmadụ. Ichetara since eji wee lewe accusation n'ebe mụ na ya nọ na ndị Zion na-akwụ anyị ụgwọ na anyị nọ under payroll ha ewetaghị evidence. Ọ gwara eziokwu. Uche na-akpa onye ọrịa nke ya uche na-abịa abịa. Yes. Ajụjụ Ezugo jụrụ very important. Yes. Unu ga-enye anyị evidence na the payroll eji akwụ anyị ụgwọ. Ebe ọ bụ and another one wụ ị ga-aga na comment section mmadụ. Ọ bụrụ chi onye correction ije gọọ iyi. Ịkpọ ya mugo. Ịkpọzie ya mugo. Onye weze picture wute iru akwụkwọ. Wee gọkwara gị ọwa ajọ mmadụ. And ihe na-eme ndị Igbo na ndị Igbo apụta be mmadụ na anụ ọgụ ofu etiri mmadụ ihe. Apụta eblem nwe onye tiri mmadụ ihe mana ya bụ ụzọ jụọ onye etiri ihe na ọ gịnị ka ị mere ji tie gị ihe. That's the first question. Onye akwụzie o meji tie ya ihe asị ya mana ihe ị mere imeta ihe mere onye atiziri ihe asị onye a malika hitibụ na onye a ihe ị kara ime ya mee ụta emezie gị ekpe udo ife ọwụwụ achị ikpo ndị ụsa sikwo ma ndị akpịrị n'otu o nwere bịa na comment section ebe m posturu about a young widow nsịrị onwe onye chọrọ igotarịa matras ya indicate o wee bịa ruo ebe ahụ wee sị mmụ mụ kelee onye m wetagoro mmeji wee na ịghọtago he was trying to insult me mụnwa nyekwa ya woto back abịa ha ka ha sị m you have to be civil, you have to be cool, you are a public figure. Amado nna m aghọ na ka na ya ogo ka Van Vika ha enwe obi ejere nwanne m aka ime mistake bịa ebe m nọ gakọ bullshit. Ahụ m nwa Chineke ma ana m anụkwa ọgụ, ana m eje ụka, ana m akwụkwọ ọpakọt. Jizọs dị n'ime akwụkwọ polisi ụbọchị ma ada eme mana mma achọghị ịchọghakwa amụ mana iji ụwa nwere something m chọrọ ka irizuru because ịma na m agwago oketa maka a lot of allegation a na-ekwu mụ na gị ịghọtago and onwebụrụ nke wetara evidence and ụfọdụ agana as far as i question my origin na m adị eme ka ndị Nnewi na m abụrụ onye Nnewi ịghọtago. They have said all manner of things. They have said all manner of things too about Akko. They have even gone to the extent of equal bad things about his business, which is his brand. They have said a lot of things about Evangelist Ebukobi. They have even said a lot of things about Ogechi Okeke. Man, na Facebook, call a lot of things. You talk about Ogechi Okeke Njaka, but a lot of them mothers and Ebola allegation, but some of our big men no na east. Though big man no because big man allegation are here. Why are people not talking about it? Does it mean no deserve or if you always yoku? Nkagwa Ebukobi can match. Does it mean no deserve and go always yoku? Nkebugolumonayo. Does it mean na you deserve nanke Ebola always yoku? Can you fit batalo? Nkagwa ndozo juwewolo an issue at this point. Mmejo mistake Mbako Jpac afọ n'okwu a enwe mistake Jpac na-eme Jpac nwanne ka nwe mistake na-eme some of ndị dị against Ogechi maka sagado na Ogechi na-agwa ha don't support of you ka mgbe gị ha mere ya ọ dị form of ijele ihe batara o ji dịka some people na Ebukobi mgba supportụrụ ijele yazi supportụrụ ime ijele bara. Yes. It is of number church mgba na city mechie church the support of ime ijele bara ha ji opportunity ahụ so ya wụ some of ndị ha na Ogechi adịghị na mma ji opportunity ahụ wee na-akwụ ego Jpac
ha na-akwere gị na gị na ha but ofife nyanwa amaghị ekwugo nyampo na whether na nyanwa goal down ka Ogechi goal down, it is a win-win for them because Ogechi and Jpac enwe onye ha like it. It's just that at this point it is just a matter of choosing between two evil than choosing the lesser one. Yes, that is what they have done. Man, I would have been because the last time I checked, always Mario, always with the money. Some of them are not cricket, and I can watch a little. But when you woman body in the sport, there's a kid there. Now to what did you have arrest, if I'm not mistaken. Manu was see all of Njaka as I know nature. And without a person who was two was a Njaka. Jpac who was see one no, I say no one virtually was a bunda. I have those who down who was a mortuary. Nke mụnwa na ri ekwu n'ebe nya wukwu isi na onye ọ na-aṅụ ọfọ na-atụ iyi nya mụrụkwa anya arụsị na-egbukwa onye tụrụ ya. He who goes to equity must go with clean hands. Afro m ebe Ada Anambra this one nya na Okongwu dibịa nwere nsogbu mgbe ahụ. Afro m ebe ọ pụtara na Facebook jekwatuo Jpac na mmiri do na itiri ka ọgụnụ wee ebe ọ nọ jetuo Jpac na mmiri tụọ ya na apụ ụzọ ise. Ịghọtago because of a lot of things Jpac kwuru maka ya. Ịghọtago a lot of allegation Jpac bolie. So amụghị m ka ihe esi wee sị na ijere ijetụ mmadụ n'osisi ọ na-arụsị for crime idu guilty of so many places. Ịghọtago you are just too emotional now because nọngụ onye mere ife ị na-eme ndị ọzọ wee fụkwa ụfụ ya si wee dụ. So ọwụ na nke ya emerụghị ụfụrụ this should be a startup for you to turn a new leaf and repent for good. At least if Chineke emego kịta if you go the pains of ife anyị na-eme ndị mmadụ ifu the pains ahụ ị na-akọsụ ndị mmadụ. Afụkwa m nke agbala nze Onyeka Okeke kwukwala maka ife Jpac kwuru maka akwụnarata ugo mgbe ahụ ọ sị na akwụnarata ugo jere ịgba mkpọ na egbe igwe wee si n'elu ka ọgụnụ wee daa wee gbaa ya na-ebujere ya n'ụlọ ọgwụ reject ya. Ịghọtago na as it is now na ọdịrọ chọ na ya survive ya. You see, akwụnarata ugo wee surface ya after few days very healthy wee je tụọ ya na alụsị ịtọkọ ọgụnụ alụsị eji efi one wee tụọ ya. All these things we if you na agwa ndị mmadụ nya ka agbara ngwa look at you are saying that na-eche na-akpọ ndị ọgaranya afa na-akpọ ndị ọgaranya afa. Ịghọtago mana ngụnwa je na-eje na-akpọ ndị ọgbasa ha na ọwụrụ ngụ ka a na-agwa kedu ife egbe igwe merụ iji wee kpọọ egbe igwe afa kedu ife Dezi Sempa ya merụ iji wee kpọọ Dezi Sempa ya afa. A lot of people ịtụrụ ishe kedu ife ha merụ. Ịghọtago ọ kpọrọ mkpọ ọgụ kpọọ kredo anyị niile ewu Ogechi go na ya na-enwe program. So ife eji wee na-ekwu ife niile ahụ na anyị adanahụ agwa ndị mmadụ ka onye ọnwụ na my own wu onye ọ na maintain ụlọ elie ife ahụ ịma na ime mmadụ na ọ ya adịghị mma na mmadụ na-ewu na ọ ya adịghị mma mee mmadụ nke ịma na eme ego na ọ ya adịghị mma emena ya onye ọzọ. Anyị kwuru ka udo shia mana udo ahụ ya achị mana onye ọ na n'idiri ịma ebe o si wee dee onye ọ na n'idiri ịma nke wee eziokwu to avoid future occurrence. This is still my brother Ijowa. Ọkwa na Ijowa ya bụ Udochi ya enwere ya na-emegide onye fezi okwu ya megide ya kwuo eziokwu. Onye ji aka mmetara onwe na nke ikpeazụ a 2024 ana ga-abụ 2025 ọkwa na Ijowa. Daalụ.